trendybeats.com. Kedu ibe ife ị na-akwado? Eziokwu ana m akwakọ echim ọzọ na-echi iwu ife ọma ka ọ bụ na ọ wụrụ ife ọjọọ ka ọ bụ nna m nwụọrọ ọnwụ ochi ọzọ nnekwu mmadụ ka ọ bụ na obicha ndị ya nwa nna m NWANKWO mụta m tu ime nne m wee mụta m chikwa ọzọ ihe over 90 years wee nwụọ so nwa mmadụ ka m nwe ya wee tụkwa isi nke m wee na-ayọ Chineke ogologo ndụ na-arụ isi ike otu otu edu nna m ruo nna m transport wee bie ndụ nke m bipụta nka wee jebe ebe mụ na Chineke n'onye a okwu. Kedu ife na-agwa ọra na eze na-ege gị ntị n'ụbọchị nke taata? Ebe m na-agwa ọra na eze na ọzọ wee ezigbo ibe ka ọ na nna akwa ikwu na ibe m ndị ukwu nne m ụmụnna m ndị ọyị m ka a kpọrọ ụbọchị ya na ọzọ ibe obi ahụrụ ka ọ na ọzọ awụrụ ajọ ibe ka ọ ekwutọzi na ọzọ n'ọdịnala dị bifo ọka wee dị and ụka post wee dị nwoke dịkwa ọdịnala dị. Anyị kelere gị. Nze Mmaduka NWANKWO of Ozo Village, Abba, in the local government, Anambra State of Nigeria, describe Ozo title as a king's, as a wealthy living. In that case, Nze Mmaduka NWANKWO Kadale invites you on his initiation into Ozo Abba title as Ozo Chinechendo, one of Abba. Date for January 2025 will be Gala Night. 5th January 2025, Iba Owura and Ozo celebration. Venue Ozo Chinechendo Palace at Ozo Abba Village, Abba. Unstoppable,